Kúnlẹ̀ pé mẹ́rin akọ̀ mẹ́ ìjòkó. Kristian Mbuchi. Ebitere m kpanụ o. Ọ bụ na mụrụ nne m na elechi na nwa bụ. Ka nka. Ka nka. Ka nka. Ka nka. Ime ele o. Nna anyị. Oke man, ọnụkwụ, ị bịaruola ọjị a, ọ daruola n'aka gị o. Adị nwe nwe ọjị o, were sogbu mụ na kụwara wee. Anyị na-eta wụ ụmụnna anyị ọjị ndị ga nọ na, so let them give them. I have seen today as the chairman of this place. We don't bring kola. Kola don't come. But in our language, say kola does not speak English. But we are speaking English because of him. Ngwa Igbo onye Igbo, ọjị abịala. Okay. Ekwere mmeka, ekwere mmeka, echika, egwu ala o, egwu amakọ, na akwerile, agụzọ makọle, kalama mmeka, eche ya nchika. Atazụrụ n'ọjị a. Onye kụmanụ, ngwa. Ekele m o. Ekele m o. Ya bụ ihe dị mma. Ihe bụ ihe dị mma. Ka Chineke gọzie ya n'aha Jizọs. Ọkụwachara n'ubi ọjị. Week get one story wey I wan tell una. Get church wey I go, I reach the church. Permit me before I forget my uncle. I never knew his hair. In the person of Elechi, Mr. Elechi Mike.